Ayahura batala nalani Ayahura batala ejemema Osina kandulonu Colossal chemical Osina kandulonu Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical Nigeria Limited Colossal chemical Powder detergents AGM anima Anwere Akugo detergent Ayoma nero ya Colossal chemical Nigeria Limited Colossal chemical Anwere Colossal baso eja sana nyuwe Colossal chemical Nigeria Limited Colossal chemical I wanna shampoo. I wanna shampoo. After shampoo, you use it. Colossal Chemical Nigeria Limited. I want them. I wanna candle in bleach for hand washing and machine use. I wanna Eco WC for washing toilet. Osina kandulonu Colossal chemical Osina kandulonu Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical +39 3287 379 789 ụlọ ọrụ ọnọ na Umuokodu nke nọ na Wibeku Okwato Abombise Imo State, Nigeria. Universal detergents, concentrated materials for washing of pavements, for washing of floors, for washing of tiles, for washing of surfaces. 081 622 88819. Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical Colossal Chemical Nigeria Limited Colossal chemical Nigeria Limited Colossal chemical I want a pop fragrance for cleaning your homes. Concentrated liquid for cleaning your homes. Detergent for family use. I want a pop fragrance for hand dishes. For washing your plates. With the fragrance of lemon juice. I want a shampoo from Ejasanya. Anyi jigisa uye, which is so refreshing and so pleasant, is a clear bar soap. I want another liquid material, pop for hand laundering.
fragrance laundering 081 622 88819 plus 39 3287 379 789. Akwugo detergent. Ayahura batala nalani, ayahura batala eje mama. Colossal Chemical Nigeria Limited, which the CEO is Engineer Nwago Boniface. Yana nwanyị ya ka ọ hụrụ n'anya achara ugo nwanyị Ezinne Nwago Catherine Iheọma. Ụlọ ọrụ ọnọ na Umuokodu nke nọ na Akụwibeku Okwato Abombise Imo State, Nigeria. Ị chọrọ inweta ya ahịa unu bịawa na nọmba 2 Umungasi Aba Street. Unu bịawa na nọmba 98 Umuokodu Akụwibeku Okwato. Ọ nọkwala obodo oyibo. Unu ga-akpa ha n'igwe. Unu chọọ ịkpọ ha n'igwe plus 39 3287 379 789 081 622 88819. Ọ mụrụ ụmụ dị mma, ụmụ eje m ọnụ, eje mba. Ọ mụrụ ụmụ dị mma, ụmụ eje m ọnụ, ụmụ eje mba. Ha sobulie kọmpini elu, ndị eje mba, ụmụ eje m ọnụ. Ugonna Franklin Nwago, Queennet Nwago, Angelica Nwago. Ụlọ ọrụ ọnọ na Umuokodu nke nọ na Akụwibeku Okwato Abombise Imo State, Nigeria. Ndị Igbo gburugburu Chief Dr. Ejike Jonathan Iwu ọwụ ikoro Mbaise ka ị chọọ inwere ya ahịa gaa kpọọ ha n'igwe 081 622 88819 plus 39 3287 379 789. O si n'aka ndị ụlọ ọrụ Colossal Chemical o si n'aka ndị ụlọ ọrụ Colossal Chemical Colossal Chemical Nigeria Limited Colossal Chemical Colossal Chemical Nigeria Limited Colossal Chemical Nigeria Limited Colossal Chemical 081 622 88819 plus 39 3287 379 789. Ụlọ ọrụ ọnọ na Umuokodu nke nọ na Akụwibeku Okwato Abombise Imo State, Nigeria.